Onye bụ olu ka anyị na-eji ọta. Onye bụ olu. Ọdụ ọbụla. Onye si n'ọdụ isi ya bịa. Ọ asị. All discovered. I never akpọ discovered. Okay. Ọdụrịzi. Si n'ọdụrịzi n'anya. Ọ na-ọbịa ka na-agụ. Ọdụrịzi. Ngwudo ọgụ ka nwanne. Ọtago. Ngwudo ọgụ ka nwanne. Ọdụ ọgụ isi. Cha. Ewelia. Vugye. On the big kwa. Adụrịzi. Ọ sị na alụ adụga adọra mma. Aja ndị nwụrụ anwụ ka a na-agba ihe. Ọ sị etu agbachiri tabuo oye. Bụ onye Osechi ji bụrụ nna. Etu o kpelie ka ọ ya ele. Etu okwulie tabuo oye ka ọ dị. Ọ ka a na-ekwu okwu taa. Si na olego n'ọfọ. Ọtago. Ngwa. Gwa n'ozugbo. Nani? Nani bịawa? Hoje tem fogo. Vou fazer uma folha lá. Vai a dar uma. Vou fazer o que eu tô falando. Não, eu vou puxar agora. Aí eu vou puxar agora. Só vai pichar. Aí puxar agora. Não, é aqui na tofu. É aqui na tofu. Não, tem na puxa. Não, tem na puxa. Que é essa aí? Vai abrir. Vai abrir. Nwogo. Bata. Pasta di oggi. Molto tagliando, così deve Deve se c'è no. Deve se manca no. Ga wenti ọkụ nke. N'ọwa ka ị na-ekpuchi tata. Tata ka na-ekpuchi tata. Ndị nwere anwụ. Umuokpu ndị nwere anwụ.